achọrọ ịma ihe bụ onye ụta agakọrọ ọdụ ọdịrị ma nwụrụ anwụ. Onye otu agakọrọ ọdụ ma ọ dịrị ma nwụrụ anwụ. Onye metụ na-agụ aka na onye otu ọdụ ma nwụrụ anwụ ha. Nke ị ga-ama nke ahụ agwọ n'elu agụ onye metụ na-agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ịchọọ ịkpọ anyị ikpe omimi chọọ inu kara aka etuo ya ụfọdụ gị ya ma ihe ọ na-achọ ịkpọ na ọ kpọzie ewe ntabacha ofu ekwu imetụ aka n'ọdụ agụ na-enye nsogbu agụ na-atụ egwu ife agụ ọmakpụ anyị ya ma na ọ nwụrụ anwụ ma ọ dị ndụ ọgụ ụfọdụ a na-ama agụ ube n'ime ọgba ya ụta n'ime ọfịa ọ gata ike agwụ ọmakpụrụ anyị wee nwụọ onye gbara ya nwere ike onye ha ama na agụ mesiri enwezi ya ife akwa ọmakpụrụ anyị iwe je ka ịdọ ya aka n'ọdụ ka ị mara ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ uru ị ga-ejete ya na ọghọm ga-adị ararọ ọghọm ga-adị ya ga-adị egwu na ọ bụrụ na ọ dị ndụ ọka mma na-efu agụ ka ọmakpụ anyị naba ịfụ mgbada ijebe edo ya aka gba ọgwụ ene hapụ na anụ agụ nawa ife ya ka ọmakpụ anyị ma ọ dị ndụ ma nwụrụ anwụ na-aga ebe na-aga ọghọm ga-eso n'ije dọ ya ka ọ na ọ dị ndụ ụta ga-adị ya na ọnwụ na-ede ndụ wee pụtara ihe ahụ bụ ọgwụ ụfọdụ nsogbu ga-anọrọ ya eji na-alụ ya aka ife onye na-enweghị ihe ọtọ na biya ọ na-achọ onye ya na ya ga-anụ ọgụ ị na-achọ onye ya ese gị na ya nke bụ nwa onye ga-abụ ndị mmadụ ma na onye ahụ gbara ajọ mmadụ n'ezie ngọrọ nwere isi emere gịnị ọhụ mmadụ ibe m ka ọ bụ gịnị ka ọhụ nwoke ibe m nna gasị gị chara nwoke ahụ onye akpara nwa agaka n'ọdụ ndụ nwụrụ onye ahụ ha ata ntị ya ata akpụ ya n'ọnụ ata ihe ọzọ o nwere ife ya bụ jee ka ime iche ya eche nene ọghọm na uru dị ya imetụ agaka n'ọdụ bụ ofu n'ime ha o nwere ife ga-abụ ije ulu ga-adị na ya ama nje eje ka nke ọghọm ga-adị ya ihe ụfọdụ na-anya na ya anya iselụ ịga nsogbu n'ọlụ onwe ya mana ifu nsogbu ka ọ n'ọlụ onwe ya ifu ebu ka ọ nọ na-akwụ ya nekwa akwụ ebu ka nje kutuo ya ke ihe o mere na ikutu ya ohe naba ije kutu ka ị ga-eri iwe ji wekọ ọgwụ kụsi uwe gbawa agha iru gbapụ ọgha anya gbawa mgbịrịgba ọnụ gbaa gị na ntị iwedebe ka onye zuo ori akụkụ ele ọrụ ife onye ebu gbara ihe ekwe na ọnwụ bụla ebu ahụ mere ha mgbịrịgba ọnụ ya ha ka ite ọ gbaa gị na anya anya ya emechie obele ebu ahụ na-adị ka na-adị obele gbaa gị na ntị gị ga-adị ka ha danyere ite na ya kedu ihe ijere ịkụ na akwụ ebu a na-akụtu akwụ ya ọ ndị okenye maara ka ha si nye ọnwụ na ọ nọchiri ụzọ ma na ọbịa bịa kụọ akwụ n'isi ọnụ ụzọ isi aba n'ụlọ iwe ma na ịhapụ ihe ebe a na-agba agbagba nwatakịrị iwe tụwa elu otu esi wee mie oge eji ejekarị na akwụ ebu n'abalị obodo anwụ a na-agba agba n'abalị ka eji eje adamọ n'anwụ oge ike agwụgwụ ha na-ezu ike ije n'ọkụ anwụ na-eyife oge anwụ na-acha ha gbaa gị onye afa ha gbagbo ego egbuo so n'abalị ahụ okenye nọ na-eje kutu onye ma akwụ ebu ya sọ isi ọma mfụ onye kutu ya ozugbo akwụ ahụ n'elu anị ike agwụgwụ eburi na ma ije ịmahụ anya ya wee jekọọ ya onye mechara ndị mmadụ sị ka ihe ịchọcha ebe na akwa ya site na-achọ nka nkụta sị onye akpa na nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ bụla anwụ daalụrị ndị okenye